na-egomi n'otito ya bụ onye nzọpụta n'obi bilitere n'ọnwụ na-achakwasị gị, ka ebe ya niile jupụta n'ụzụwa n'onwe, na-azaghachi nnukwu abụ ndị nke Chineke niile. Ndị enyi m ọma, mụ na ha guzo n'ihe ya dị nsọ, soronụ m n'ịrịọ Chineke ebere ka onye odibo ya na-ekwesịghị ekwesị grasị ya iji kwe ukwe otito pasta ya. Onye nwanyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị nnọọ ka anyị were obi anyị niile, mkpụrụ obi anyị niile, na olu anyị niile na-eto Chineke na-anaghị ahụ anya, Nna ji ike niile na-asọ otu nwa ya dị nwenụ anyị, Jesu Kristi. Maka na Kristi ejila ọbara ya gbata anyị, kwụchitere anyị ụgwọ njọ Adam n'aka nna dị ụwa tụ ụwa. Ihe a bụ emume ngafega anyị, mgbe eji ebu Kristi ezigbo nwa atụrụ, nke ọbara ya na-edo ụlọ ndị niile kwerenụ asụọ. Ihe a bụ ochichi anụ, mgbe ịzọpụta sụrụ nna anyị ha, isiri na abụmohu tọhapụ ụmụ Izrel, duru ha ụkwụ kọrọkọrọ ha kụfee osimiri. Ihe a bụ ochichi ino, mgbe ide ọkụ kposara ọchịchịrị nke njọ. Ihe a bụ anyasị ino, mgbe a na-awụchapụ njọ ndị otu Kristi nọ n'ebe niile, zọpụta ha na mmetọ niile, kpọbatakwa ha n'ọkwa grasia, ọnọdụ ha na-abawanye na-adị masọ. Ihe a bụ ochichi anụ, mgbe Jesu Kristi dọbiri ụdọ igwe nke ọhụụ, si n'ili bilite n'ebube. Gịnị bụ uru ndụ gara ịbara anyị ma a sị na Kristi ya bịaghị bụrụ onye nzọpụta anyị? Nna anyị na-eleta anyị adịkakwanụ egwu, ka nnukwu amara gị si karịa nchịkọta, naanị maka iji gbapụta nwa ohu ka ijiri ha nye nwa gị. O mmehie iwe ọma, o njọ dị mkpa anụ Adam metara, nke ritere anyị nnukwu onye mgbapụta dị otu a. Ochichi dị ngọzi karịchaa ibe ya, Chineke họrọ ya iwu ka Kristi si na ndị nwụrụ anwụ na-ekulite. Akwụkwọ nsọ kwuru banyere uchichi ya sị, ochichi
ihe niile, na-asachapụta mmehie, na-eweghachite amaghị aghụghọ, na-ewetara ndị nọ n'urobi aṅụrị. Ọ na-ewepụ akpọmasị, na-ewetara anyị udo, na-emeda ngala nke ụwa. Ọ bụ ọchịchị ya gọziri nnọọ n'ezie. Mgbe eluigwe na ala jikọrọ aka gbaa akwụkwọ, abịakwa dozie agbata Chineke na mmadụ. ya bụ Nna nke eluigwe, n'ime aṅụrị nke ọchịchị ya, nabata aja otito anyị na-ewunyere gị n'anyasị ya. Ọ bụ onyinye pụrụ iche nke ụka gị, nara ọkụ Pasta nke ya. Ọ bụ ire ọkụ kewara ekewa, ma ọ danyụghị adanyụ. Ọ bụ ide ọkụ na-ebi ike na nsọpụrụ nke Chineke. Ka ya na ọkụ nke eluigwe gbagwa na-enwu n'ike n'ike, ka ha kposa ọchịchịrị nke ọchịchị ya. Ka kpakpando ụtụtụ ahụ na-enweghị ọdịda kwude ire ọkụ ha ka ọ na-enwu. Kpakpando ụtụtụ ahụ bụ Kristi, onye siri na ndị nwụrụ anwụ pụtakwa ọzọ, bịakwa chakwasị ụwa niile